ya bazie inside kitchen me bazie mma were for nwanne ya nwoke for nwanne ya nwoke ka agba hụ n'ọwụ isem ụmụnna isem nwanne. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ozi nke anyị si na mba India wee nweta, dịka otu nwanne anyị nwoke zitere m ya bụ ozi a etetụla aka ọ batara, ọ dịka ihe dịka izu ụka gara aga ka o zitere ya bụ ozi, mana dịka o si wee bụrụ na ozi karịrị n'ekwentị m, naanị ụnyaahụ ka m hụrụ ya bụ ozi. Ọ na-akọwara m na nwa ikorobịa ị na-ahụ ebe a ji mma wee magbuo nwanne ya nwoke nke ọzọ bụ onye nke foto ya nọ n'ala, bụ onye na-ahụ ihe onyonyo ya ebe a. Kedu ihe na-esere ha? Dịka m nwetara ozi a, onye zitere ya bụ ozi kọwara nnọọ ya bụ ihe elu ọkọwamiho ya bụ ihe akọwami, wee jụọ ya ajụjụ si kedu ihe butere nsogbu, kedu ha na-esebu okwu ha abụọ obi n'ụlọ ka ahịa ka ha zụkọrọ. Ya bụ nwanne anyị nwoke onye si India wee zitere m ya bụ ozi, wee mechaa na-akọwara m na ha abụọ ebi n'ụlọ, mana ha abụọ bụ ụmụnne ma bụrụkwa enyi, na ha abụọ bụ ndị obodo Uli na steeti Anambra. O wee sị na o nwere ahịa ha zụkọrọ, otu onye ewee jide ibe ya ụgwọ. O wee sị na o nwere ahịa ha abụọ zụkọrọ, otu onye ewee jide ibe ya ụgwọ, na nke a magburu mmadụ bụ onye eji ụgwọ eji, na onye nke ọzọ ọ magburu bụ onye ji ya ụgwọ. O wee na-akọwa na ụbọchị ihe ahụ mere, na onye nke ahụ a magburu amagbu na otu nwa ikorobịa ọzọ so wee gaa n'ụlọ onye nke ahụ magburu ya, dịka ndị enyi na ụmụnne kwanụ ndị obodo Uli. O wee sị na ha nọ nnọọ ebe ahụ wee na-akpa nkata dịka enyi na ụmụnne kwa. Onye nke ahụ magburu nwanne ya wee jụwazie onye nke ahụ ọ magburu amagbusi ya, kedụkwanụ ụgwọ nwa iji ya, kedu ihe mere na ịchọghịzi ịkwụ ya bụ ụgwọ. A sị na ebe ahụ ka nsogbu nọ wee bido enwewezie nghọtahie ebe ahụ. Onye nke ahụ magburu mmadụ wee kụọ onye nke ahụ ji ya ụgwọ aka, amaghị m ebe ọ kụrụ ya aka, a sị na ọ daa n'ala. Onye nke magburu ya wee gbagawa na usekwu wee gaa mịrị mma pụta wee maa ya mma, ọbara eju ebe niile. O wee na-akọwasị na dịka ọ mara ya mma ahụ, onye nke atọkwanụ bụ onye ya na onye ahụ a mara mma so wee bịa sị ya keduzi ihe na-eme, kedu ihe mere o ji wee rụzie otu a. O wee sokwa onye nke ahụ na-ajụ ya ajụjụ wee maa ya mma, mana onye nke ahụ bụ n'aka ka ya bụ mma nwetara ya. Onye nke ahụ wee gbapụ ọsọ wee gbatuo ala wee gbara gawa ụlọ ọgwụ. Dịka ọ na-agazi ụlọ ọgwụ ka ọ malitere ịkpọ oku ekwentị si lekwa ihe na-eme. Ndị ogbe bụ ụmụnne anyị ndị bi na gburugburu ahụ ewee kpọwazie ndị ọrụ uwe ojii ewee wuchie ebe ahụ wee wunye ya bụ nwa amadi aka. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpudobe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo, ma gekwara ụfọdụ ozi olu edekọrọ edekọ bụ nke ama dịka recorded voice note nke so ya bụ ozi wee bịa site n'India. Ya mere asịla na Solex si, kama lere onyonyo ya. इसकी जेब और चेक करवा ली थी सर? फोटो खींच लो ना, इनसे बोलो फोटो. No. This is not permanent cut. Ukna very well now. Ukna that's it. If I am. Take it easy. Mic. No, this is not permanent. नहीं, ये नहीं चाहिए. वो वाला हाथ देखो. Check second hand. Me pego dicia. No. कोई चेहरे पे हो, कोई आईब्रो वगैरह या अंगूठी लगा लें कोई बात नहीं. And check our pockets. Check his pockets. Is anything in his pocket? करो सर, पैर पे हो. Kanisa. अरे नहीं सर, पुराना चोट का निशान कोई भी चलेगा सर.
नहीं दिखना मेरा पटाखा पुरानी है नहीं ये चोरी चोरी बोल दे नहीं ना तू तो नू देखा है मैं जो तो जैसे बेरा ने के हाथ में चिपक जाएगा So let's go for to agree to one look again. Because yeah, I'm in India. Yesterday was Thursday. Kayabana Friday. Oyabonye Uli. Anambra State. Nya Juma West Ubomania. It's a village. Uli. I'm in India. Yeah. Chandra VI. Yesterday, Thursday, 27th of November 2025. Ojima. For Bomania 4 years. So here comes a camera here, keep post to go away for filming in India, New Delhi. Zonless. You don't know well, good afternoon or good morning or good evening. That's not gonna for your voice note. Thank you so much. Kiss will reply more. I really appreciate. Yes, I got a favor, 2 of them go ego. And the Hannah baby home the same house. So when you got business when you say ego. When you got amabu. But nabe when you got so with one of their brother friend, the same village had a prayer. So Hannah, when they discuss business, they discuss when they go edge when you get sort of madam, when you come up madam. So when you come up madam, to buy when you cause ego. So when again, when on the end, I get them buggy. So Hannah baby they say drag with you when you cause so go away and when you come up madam. Where you buy another when you get it, how cool that I guess it. Come on, I go is wedding. So you will aka hit onye nke ọzọ ka amabụrụ amabụ onye nke eji ụgwọ ewere aka hit onye nke amabụrụ amabụ onye nke ahụ ada ya bazie inside kitchen metazie mma wee were fọ nwanne ya nwoke fọ nwanne ya nwoke ka akwa ahụ n'ọwụ the same ụmụnna nwanne ya so onye nke ọzọ zi adịba kedu ya na ya werezi mma sụọ dị ọda wọnụ n'aka ka eburu the blood papụzie gbadatazie step gbagazi ụlọ ọgwụ oge onye nke ọzọ anwụgo then ka ahụ buru blood wee kpọwazie kọl ka bụ blood gbapụga gbagoro ụlọ nke akpọwazie kọl akpọzie ndị uwe ojii abịa mezie ya arrest. So as I talking to you now ọ nọ n'aka ndị uwe ojii ji ya so ndị uwe ojii ji ya ha dọrọ ndị uwe ojii n'aka now so otu aka o si wee mee akwa ịnụchala ka ya bụ ihe si wee gaa ọ wekwa obere ihe na mbụ ana m ekpesi ka mkpụrụ obi ya bụ nwa amadi onye nke a napụrụ ndụ ya n'ike zuru ike na ndokwa ise wee na-ekpekwa sị ka Chineke nna kasie ezinụlọ ya obi kasie ndị enyi ya na ndị ikwu na ibe ya ndị niile ọnwụ ya metụtara ana m asị unu ndonu dibenu ma ụdị ha bụkwanụ ihe jọgburu onwe ya ọ jọgburu dele na njọ ma sigbuo nkakwụ n'isi na ụmụnne abụọ ga-esi n'ofu obodo wee pụọ gawa ala bekee ịga gba mbọ ịga chụta ego ha wee pụzie ebe ahụ ihe ọbụla ọsọkwado ya bụrụ ihe na-esere ha ekpezinwu ya n'etiti onwe ha kpọghịkwanụ mmadụ ka emeziere ha okwu o wee bujezie n'ịlụ ọgụ na ịdụ mma na mmadụ ịnapụ nwanne ya ndụ ya wee na-ajụ ọkachasị mma otu a ọ bụrụ na ya bụ akụkọ nke anyị nwetara bụ otu a anyị si nweta ya ka o si wee mee ana m asị na ya bụ nwa amadi agbalị chachaa ọgbalị mana onweghị ka m ga-esi anọzụ ebe niile wee hụcha ka ihe niile si wee mee na ihe niile anyị na-ebupụta ebe a bụ ihe anyị nwetara ozi anyị nwetara ka anyị na-ebupụtakwa sị ha asị anyị ayasị unu ya bụ ọ bụrụ na ụmụnne anyị ndị bi na mba India biko ọ bụrụ na o nwere onye n'ime unu na-ahụ ihe onyonyo a ugbu a ọ bụrụ na ị mara ihe mere ebe ahụ makwana mara ihe sere ụmụnne ahụ na-abụ mere otu onye ji wee napụ ibe ya ndụ ya
onye ọbụla mara ihe karịrị ihe a anyị nụtara ugbu a, biko kpọtụrụ m n'akara ekwentị a na-egosi n'iru ihe onyonyo a ugbu a ma kọwara anyị ka ya bụ ihe si wee mee, makwa na kọwara anyị ihe niile ịma maka ya bụ okwu. Anyị ka ga-ebupụtakwa ozi ọbụla anyị nwetara gbasara ya bụ okwu. Ma ihe kacha njọ ugbu a bụ na ụdị akparamagwa a niile ụfọdụ n'ime ụmụnne anyị na-egosi ebutela ndị gọọmenti India ji wee na-akpazi ndị be anyị ka esu wee na-emegidezi ha n'aka, nke bụ na ụfọdụ n'ime steeti nọ na India asịla na ha chọghịzi ịhụ ndị be anyị chaa dịka onye zitere anyị ozi a sikwa wee na-akọwa. Ọ sị na obodo dịka Delhi n'India bụ isi ọnọdụ ya bụ mba India, na ha ekwuola na ha chọghịzi ndị be anyị chachacha, n'otu a ka ha si wee na-agbaka ụlọ dị iche iche ebe ndị be anyị bi wee na-akpọkọrọ ụmụnne anyị wee na-aga akpọchi. Ha wee na-akọwa na ya bụ mpịaka nke ha na-apịaka wee na-eburu ụmụnne anyị na ọ bụghị sọsọ ndị okenye, na o nwedịrị nwoke ku nwa ya wee na-aga n'ụzọ, onye be anyị ku nwa ya, nwa ka mụrụ ọhụrụ, nwa eku n'aka. Ha bụ ndị ọrụ uwe ojii ndị a wee kpụrụ ya bụ nwoke ma nwa ya ka kpụrụ kpochie, na ugbu a na ya bụ nwoke na nwa ya nọ na deportation camp. Mana nke kachasị njọ bụ na ọtụtụ ndị mmadụ ma ọkwanụ imirikiti n'ime ndị nọ na ya bụ deportation camp na-arịọzi arịọ si hapụzie ha ka ha gbaa flight ticket lawa, mana ha bụ ndị nwe obodo ekweghị. Na-etufughị oge ka anyị nyoo anya na ụfọdụ ihe onyonyo nke ya bụ nwanne anyị nwoke bụ onye zitere anyị ozi a zitekwara, bụ ihe onyonyo na-egosi ebe ndị ọrụ uwe ojii ya bụ mba India na-agbaka ụlọ dị iche iche ebe ndị be anyị bụ na-akpụrụ ha. Ka m pụtakwanụ. Another thing again, Zoles, if I'm again India here, na Delhi, India, ndị be anyị, ndị India si na ndị be anyị laa, ha achọghị ndị be anyị. Then now, ebe ha na-achọ ndị be anyị, ha ejide ndị be anyị ha etinye na deportation camp. Then that deportation camp etinyere ndị be anyị. Then kwekwana ndị be anyị laa ha ajụ, ha ka jide ndị be anyị. Onye ọbụla chere ịlanụ ha ajụ, about 400 and something people nọ na deportation camp eji. And another thing again bụ nwa 4 years etinyere na deportation camp ya na mama ya. Ha bịa bọs ụlọ bụrụ nwa 4 years tinye na deportation camp. Then nwa 4 months ha pụtara n'ụzọ ndị uwe ojii ka ebe the man ukwu nwa ya 4 months now. Stop all the man. Kpọrọ nwa 4 months gawa deportation camp with nna ya. Nwa 4 months aka mụrụ ọfụ. So biko enwe ka ị ga-esi wee help anyị nwa nọ India here. Ndị India chọgasị ndị Nigeria chọga, ha chọghọ our people na Elasha. You understand? Ha chọghọ Africans. So biko enwe ihe ọbụla ị ga-eme ikwu okwu a, biko na tụsa ya na mba ụwa afọ ya, the whole mba ụwa afọ ya, amara si yes. So biko tụsara m ya na mba ụwa ka mba ụwa afọ ya, na ndị India so na ndị be anyị bụ Nigeria laa, na ha achọghị anyị. Ọ gwụchakwala na ha achọghị anyị. So onye ọbụla gara na be ya agbaka ụzọ, bụrụ ọ bụ na ọ onye ji family mụrụ nwa, kpọrọ nwa ya, kpọrọ nwunye ya, kpọrọ the man gawa deportation camp. Then abụkwana ndị nọ deportation camp ka ha lawa ha ajụ. Most of them go na deportation camp more than 2 years, 3 years. Everybody can be baila. And then agbaka ụzọ, without no search warrant, police warrant or search warrant. And then agbaka ụzọ, bata without no warrant, ndị uwe ojii. Agbaka ụzọ without no warrant eji ewe bata. Ha fọ onye ahụ eburu onye ahụ. So biko tụsa ya na mba ụwa ka ya fọ ife megen. So they take it too much. Zoles one mother. So if about the video, if you know the uwe mebaga the Bible in the Nigeria, no na obodo India. So all the video, the evidence, the video. Iga for the Bible no deportation camp. The Bible, so you watch the video.
So because to say number wako wani na fear. Because Africa ni mai the Africa, no India. I'm going for some here yesterday. I'm going to bathroom do woji. I'm about the buyer na India here. When you woji, there are the mother. Macado. You boy is in a third floor. February job. We were down one. So yeah, down one yesterday. Could still I need them. So let's yeah about the video the guy yesterday. Yesterday na Chandra BI. The man about Chandra BI na New Delhi. Yeah. Yesterday go many. They get the boss of the guy owner. The guy is in a third floor. Mapuga. Job go where down one yesterday. So I come to the new information here, make it here, but when they can make it money in the Africa, not only Nigeria and Africa, but especially Nigeria. Here, yeah, the guy arrow. So I can't come here get information. Because Kebanya and you are what Salamia. Oh, more can Africa, Nigeria, for you make a buy. So now, India, African India, and buy. Half on a only open the family guy. That now, buy a hand of Ayamaga. You understand? Because sometimes I you are one. ehe akwa ikirichala nke ahụ ma nụ ihe dị iche iche nke ụmụnne anyị na-agabiga na ya bụ mba India. Ọ bụghị obere ihe o. Ihe m na-ahụta n'ihe a niile bụ ọ dịghị mma ka obodo dị iche iche si wee na-eme ndị be anyị, mana ilebakwana ya bụ ihe anya ọfụma, ile ya anya nke ọma ma nyochaa ya ọfụma, ị ga-achọpụta n'imirikiti n'ime ebe ahụ niile ebe a na-emegbu ndị be anyị n'aka bụkwa ihe ndị be anyị metere, bụ ihe butere akparamagwa ndị obodo ahụ jizi wee na-eso ndị be anyị. Dịka ụdị ihe onyonyo a anyị kiriri na mbụ ebe a ugbu a, gwazienụ m ka ị ga-esi abịa n'obodo mmadụ a na-ahụ gị ebe gị na ụmụnne gị na-alụ ọgụ mgbe niile, bụ na ụmụnne gị na nwanne gị lụwa ọgụ mgbe ọbụla na ihe a na-ahụ ị na-akpụta bụ mma, onye nke akpụrụ bọtụlụ, onye nke ọzọ akpụrụ isi. Kedu ka ndị obodo ahụ unu nọ be ha ga-esi akwanyere unu ugwu? Kedu ka ndị obodo ahụ unu nọ be ha ga-esi ahụta unu ka mmadụ ebe akparamagwa unu na-egosi ya bụ akparamagwa ndị ara? Ọ bụghị sọsọ ndị nne ndị a ka nna gwa ha na ụmụnne anyị ndị bi na mba dị iche iche, karịsịa na mba Eshia. Maka na mba Eshia ọ dị ka ngasị na o nwere ụfọdụ aka ndị Eshia ka na-enyetụ ndị be anyị, mere ọtụtụ n'ime ndị be anyị nọ na obodo dị iche iche na mba dị iche iche na Eshia ji wee ka na-ezuzu ezuzu. Maka na ụfọdụ ihe na-ahụcha ndị be anyị na-eme na mba Eshia, ị gaghị anwa eme ụdị ihe ahụ na Amerịka, ị gaghị anwakwa na enwe eme ya na Kanada ma ọ na UK. Amaghị m ka ọ bụ na ọ bụ ụdị ndị Eshia na-anabata n'ime ụmụnne anyị, maka na anaghị m ahụ ụdị akparamagwa ahụ na ahụ ụmụnne anyị ndị bi na mba Amerịka, ndị bi na mba Kanada, ndị bi na Australia, ndị bi na UK, na ndị bikwanụ na Spain, Italy na other European countries. Anaghị m ahụ ụdị akparamagwa ahụ na ahụ ha, ọkacha na ahụ ụmụnne anyị bụ ndị bi na mba Eshia. Wee sị na ọ ga-akakwanụ mma ụmụnne m ka anyị jụọ onwe anyị ajụjụ, ka anyị kpọlọta onwe anyị ụlọ ma duo onwe anyị ọdụ. Maka na ọbịara be mmadụ anaghị abịagbu ya. Ya bụ, ịga n'obodo ọbụla, ile anya ka iwu obodo ahụ si wee dị, isowe iwu obodo ha. Maka na ọ dị mma mgbe ọbụla ihe niile anyị na-anụ bụ na ndị obodo akpọrọ ya asị, ndị obodo akpọrọ ya asị, ndị obodo akpọrọ ya asị. Ọ bụrụ na obodo niile nọ n'ụwa akpọwa anyị asị, kpọchaa anyị asị, ebe ọbụla anyị gara a na-agbụ anyị asọ mmiri, ebe ọbụla anyị gara a na-akọ akụkọ ọjọọ n'isi anyị, anyị kwesịrị ịjụ onwe anyị ajụjụ, leba anya n'ime onwe anyị ma gwa onwe anyị eziokwu. Ụdị ihe ndị ahụ anyị na-anaghị emeta ka anyị gbanwee ya. Ọ dị mma ka njedebegodi ebe a. Gị onye na-egere akụkọ ụwa m, ịmara na etu anyị si eme ya, deere anyị ebumnuche gị, otu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu, ka anyị mara uche gị n'ihi uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso eburu anyị sonye. Ekelekwa m gị wena asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne biko, ọ bụ na Facebook ọ na Instagram ka na-ahụ onyonyo, pịara m follow. Ọ bụ na YouTube ka na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ, ka inwe ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekelekwa m unu. Wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsọwara m ihe onyonyo a.
na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị maka na share button. Ya mara gị mma onye nke m, udo dịrị unu.